Yeah, ụmụnne kelekwa m unu. Ọ ka akwa Ngor-Okpala ka anyị na-ewetara unu update. Ụmụnne. Let's go. Yeah. Unu lee anya. Unu ga-ahụ ka everywhere shiji. Ya chọọchị. Container bucha. Container, each of the container bụ nke ya. Ọ chọọchị. Ya ụzọ. Ejiokwu na ụzọ pịtara apịtọ. Nke a saloon. Ya ama ụdị development butere ma saloon. How that day? Ụmụnne unu ahụla ya. Unu ahụla ya ụmụ obere ihe ọrụ gaga. Unu ka o si aga. Unu ga-ama ihe butere saloon n'ime ọhịa dị ụta. Unu ka ọrụ si aga. Ụzọ ka gwụrụ agwụ, but ya walking seriously. Iji aja feel everywhere. Pụta ka ọrụ si aga. Pụta ka o si aga. Anyị pakịrị moto n'ụzọ because ile anya ga-ahụ na ọwụ ọsọ nwaanyị na-agba ejide ara ya aka. Ụta ka everywhere si dị. Ụta ka everywhere si dị. Mmiri ọ na-ezochi ọ na-eji. Ụta ka people si arụ ọrụ. Imeki sure na here dị available for people ga-abịa here mgbe na-adịghị anya. Ụta ka ọrụ si aga everywhere. Everybody dị busy. Everybody dị busy. Now on everything gara aga. Here. They are working seriously. Even if it's a lot of things. You know, like a man told her to solar. A man told her to solar. In 2 days time, solar gave me there. Ubenuza. So job I here one job of 1 billion. It's a multi-billion project. So let's thank God, and we thank God for making all this thing possible. And may God keep blessing Evangelist Ebuka Obi for doing this work. And who did go down? Okay, got one and it is on everything. Naga. Yes, now we more here. About we more here. But then on our lose we more here. People can come now and enjoy this place. Saga. Every day and night. So it will be more than so you cannot type with Chineke. I can read the law, go to the shine. I will call up when you were Amusu. I will call up when you gave Ramusu. I want to carry up a lot of big men, then you more had this place. Now was Zion. A lot of big men in Ngor-Okpala. Zion, Tiaka, for that. A lot of them. So, number hotel, our hotel. Everywhere. So, line number go tax. All more brand new know. That is small thing. So, only this one you will Tiaka. Eba, because about another city. People cannot come from abroad and buy land here. Nulo Bibihage, Ngor-Okpala is another city. Yes. Ngor-Okpala was a village. For many people now, Jago Lekage, Gotala, and Ngor-Okpala. Ngor-Okpala Walla City, was there a big Jagi Gotala, 50,000. For some of you say, I'll 500 and I'm I don't want possible about Walla City. And when Giga and Walla on a site in Amala, less than 5 million now. Can't verify, unless no need more here. So when they get even a lot of the same, no few people can wala. So why are you more than this video now? This development, the body man, no everywhere, no everywhere she did. No left one, no down. Solar government, you were tradition about one. The solar poles. It is shown I got lights in everywhere. It is shown I got lights in everywhere. This is like magic. Yeah, the magic camera. Restaurant in Cutlery. Engineer process. Cutlery. The restaurant is ready. On the Madogano there. This one at Larry. First, they're living inside.
Work is going on. So, some location is shall watch on. So God bless every one of you. God bless you all. Boy, we kill them Ndigbo ibe m ụbọchị mara unu mma. Ndigbo ibe m unu lee anya ebe onye nwe ime nọ taa na Zion ground. Unu lee anya unu ga-ahụ ụdị ọrụ gaga here. Imeki sure na people ga-abịa here aga ata afụfụ. Unu hụrụ ka esi feel everywhere. Ebidila na-etinye tent, canopy, because ụzọ anyị si abata side a ị ga-afụ ma ndị saloon ma ndị na-ere ihe niile dị iche iche. Unu lee anya na mgbada unu ga-ahụ na Unantubala stage otu a ka people si nọrọ na-arụ ọrụ ọtụtụ ehihie abalị. Enwe mgbe ị bara na site a mmadụ na-akụ. And the good thing na ụzọ esi abata ya, Government of Imo State enyela solar a ga-etinye n'ụzọ esi abata n'ime Zion. Yes, enyela solar a ga-atụ ụzọ esi abata n'ime Zion. Unu lee anya unu ga-ahụ ụdị mighty stage a na-amount here. Nwanne iwere anya gị bịaruo here, ị ga-ahụ billionaires ndị gwuge mmiri niile a na-aga ka ọrụ na ha tapụrụ from this grace ya mega na Ngor-Okpala. Ahụhụ ụdị moto ị chọrọ side ị na-aga ahụ billionaires na-azụ lee ka ụkwụ onye nwe ime dị. Ị ga-ahụ with expensive shoes na-aga ịhụ na ihe niile a na-eme na-aga aga. Ọwụ na unu lee anya na mgbada unu ga-ahụ mighty stage a na-amount. Hụ people ndị obi ha na-arụ ọrụ from morning to night here. People na-ebido ọtụtụ rụgọ ọrụ here chi eje. Ihe ahụ ihe emega na Ngor-Okpala. So ndị Igbo anyị dị blessed and Imo State ọma mekwere unu side a na because unu lee anya unu ahụ kemgbe 1 month ago ka people si abata na Ngor-Okpala. Ahụkwara n'ụlọ a ga-erentị ahụ ha n'ụlọ a ga-erentị ahụhụ ụlọ a ga-erentị. Enweghị anybody nọ na this place chọrọ ọrụ bricklayer ma ụmụ ọrụ na-adịghị ọrụ juziri eju ha na-achọ ndị ga-arụ ya. So why onye nwe m ji eme this video we wetara all my followers, my fans, ndị niile love ihe Zion na-eme, ndị niile wụ Christian, because mgbe e kwuru Zion is not only Zionites, all everybody were Christian. Ihe a wụ ihe kwesịrị ịdị ka o si kwesịrị ịdị. Yes, otu a ka o kwesịrị ịdị. So onye ọbụla na-eso onye nwe m wee Christian na ọma emere ndị Igbo, because ahịa azụghị ahịa nwanne ụdị ahịa azụghị this side ugwumabiri a na-azụ ụdị ka ahịa azụghị this place. So onye nwe m ji wetara gị ihe ahụ ifile na ndị na-aga chọọchị bụ ndị tiri eti were ụkwụ gị bịa Zion ịhụ billionaires hụ ụdị moto ị ga-ahụ gị gbafuju anya. Ifile na ndị na-aga chọọchị na ndị na-ata afụfụ bịaruo Zion bịaruo Ngor-Okpala ka ịhụ ụdị machine people bụ agbagharị. Ndị niile si America lọta direct. Enwe many people shirila America. In fact, ime Owerri ejule. Hotels nọ na Owerri ejule because of this program na-eme na Ngor-Okpala. Ọrụ ndị America ndị show obodo niile. So it's a big development. Ọrụ ka na-aga. So achọrọ m iji ọhara kelee ndị niile na-eso onye nwe Imo, ndị niile na-asha ibido onye nwe Imo. But ị ga-atapụ m na comment section na sị ị ga-atapụ na the comment section sị Grace so Ebuka Obi esobe gị. Pray for grace ka grace sobe gị ka ihe gị na ya ji lọta ụwa ka ị nwee ike shine ma ka grace nọ n'ime gị ka o nwee ike shine ma ka ọ ghara wee nọrọ one place na-ekwu inyo. Nwanne m hụ ụdị ụgbọ ị chọrọ na Ngor-Okpala ị na-aga ahụ ụdị ụgbọ ị chọrọ youth nwetara ọrụ na onye ọbụla dị busy arụ ọrụ. Enweghị ụdị ụgbọ ị chọrọ ị na-aga ahụ. Enweghị ụdị big boy ị chọrọ ị na-aga ahụ. So ọwụ na iwe Christian don't give up o. Ekpokwala maka ihe ụmụ mba nshi na-akọ na social media gị kwere ya sị na Christianity was scam. Ụmụnne unu hụrụ ka o si adị ọsọ mmiri a ga-aṅụ dị ya everywhere juru eju na mmadụ. Otu a ka ọrụ si aga. So gwa m location isha watch onye nwe m type ka Grace Ebuka sobe gị. Grace iji lụọ ụwa ka obi dị shine ma. Ụmụnne ekwa na ụkwụ anyị but anyị dị happy na-aga ya. We are blessed. Ụbọchị mara unu mma.